Igbo bụ Igbo mma mmanụ nke echi azelu nke a bụ ogene udu akọ mmiri volume 1 anyị ji ohere a na-echetara ụmụ ụwa na etu akwa siri si na ọkụkọ pụta bụ otu ọkụkọ sikwa si na akwa wee pụta. Ndụ azụ ọbụla bụ mmiri, ya bụ onye agba n'ọsọ gharuchi ya, maka na ndụ anyị dị bụ Chukwu ka ọ dị n'aka. Ya mere mụpụta nka na ndị egwu m jiri were egwu a bụrụ ụgbọ ekele wee na-ebugara Chukwu Nna, Chukwu Nwa na Chukwu Mmụọ Nsọ site n'ime ka ụwa mara na egwu ogene ejewego ụka. Egwu ogene ejewego ụka, egwu ogene ejewego ụka, egwu ogene ejewego ụka. Ogene m fụtara ụzọ ije, egwu ogene ejewego ụka. Ogene m jelu Katọlik wa, egwu ogene ejewego ụka. Ogene m jelu Anglican, egwu ogene ejewego ụka. Ogene m jekere Bigade, egwu ogene ejewego ụka. Ogene m jikere Sultan, egwu ogene ejewego ụka. Ogene m batara ụlọ ụka, egwu ogene ejewego ụka. Ụlọ ụka m na-ekwu udu na ụmụ chi ebe onye nwanyị nọkwa n'eke ama nakwafuru ndị juru n'ụlọ ụka. Bishọp Nwaọna ga-anọkwa n'elu ọta, Musa na Obiora anọkwa n'elu ọta. Fada Nwamba ka ọ bụ so n'aka masị, Fada Nna Jiọfọ nọkwa n'elu ọta. Gọvanọ Bulusu nọkwa n'elu ọta. Sipika Nwambọsị nọkwa n'ụlọ ụka. Honorable Alesi nọkwa n'elu ọta. Uchenna Nwafọ nọkwa n'elu ọta. Ọgata Nkomeziko nọkwa n'ụlọ ụka. Ụmụ udu aka so na ụmụkwa ya ka ibunye ya. Ekene kenelu ụmụ mmadụ dịka Bishọp na ọzọ obodo ọrụ ị na-arụrụ ụka onye ọbụla na-afụ ya otu isi akọ n'ubi Chineke ka ọ ga-esikwe n'akọ n'ubi nke gị. Ha nwere m aṅụrị n'ụwa oge nụrụ ka ha na-ekwu wee si ka anyị jee n'ụlọ Chukwu, n'ụlọ Chineke nna m, n'ụlọ Chukwu. Ha nwere m aṅụrị n'ụwa oge nụrụ ka ha na-ekwu wee si ka anyị jee n'ụlọ na Nwa na Mmụọ Nsọ. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke iji ụbọ too Chineke site n'ikwupụta njọ ihe. Chineke biko gbaghara anyị nna maka na onye mmehie ka anyị bụ n'ụwa. Chineke biko oge gbaghara m, Chineke gị gbaghara anyị nna. J-E-S-U-S Jesus. And the cabinet, His Royal Highness, Igba
igwe na-eje ụka igwe chinyere eze nke mbụ na Oraukwu ọ mara bịa na kabinet ya maka na ma echetara okenye ndị parish anyị nọ na kabinet faịta ya abịa ichie ichiri na obi omenife na ya ichie eze nwere ya Obi elect. Obi elect. Ụkọchukwu Oraukwu Obi elect. Chief Emeka Odeba. Papa Ada Ichie Eze Oraukwu ọrụ ya Chief Patrick Nduman. Ichie Chiwe Chief Joseph Tokanko ọkpọrọ otu ọrụ ya. Ichie elect. Ichie elect. Ichie elect. Doctor Osochukwu Chisi. Karisti. Doctor Karisti. Doctor nke obodo na-agba mkpamkpụrụ bụ nke Kemaji Ichie elect ọfa Urupereko ọna enwere obi apparent ya ya akọrọba kama na ema na virus eze ọnọchie ọna na ndị ọzọ eze n'ụwa ọna ebe a na-eme mmemme ndị ụkọchukwu seminars Maryland gwuru ebe ụzọ ọma director ọrụ eluigwe minista ọnọdụ ọkụọka ọnọdụ isi eme Ọka ọ bụrụ ụzọ. onye na-emere ya ebe na-emesaba alọjus eze ọnọdụ ọnọ ya aka nne anyị nọ n'aka nne ya na ebe anyị na-eje ifeanyi chairman anyị ndị chukwu na ngozi saa ịma ọbasi ọ na-agbagharị ka ọ dị mma ọ dị mma mma ọbasi anyị kere ya chairman ndị chukwu na business venture patron agasa patron of CMO onye nọchiri anya gara ebe a roman mind ihe na-eze n'ihe eze dị igbo mmadụ ọ na mochi ọ na oge ofe otu n'aka na ezi ihe onye jere ọdịda ya n'ọhụkọ ịgbara ogboro ego anyị kenere ya ezi nne na ahụ ezi nne bụ misise ịmara ihe bụ ndị a nọ mmadụ na-amaka na awa ezigbo mmadụ ezigbo ihe na-awa ada n'ụba bụrụ ezi nne jee kemeru jesi ọlọta kpata ego bụrụ ego lọta nwere na akụrụ elu ụlọ ọdịpa ya ezi nọbịa so okeke nke ọzọ dịdọtara ọrụ ka ndị siri mụọ ndị nne ndị egwu okeke nwoke bịa ahịa so ọbụla nne egwu anyị Mrs. Ogosin okeke ọbịa Piroda Antonia Fudo Nnadi Ebube ọkụ ahụ eme na n'obi anyị gba akwụnyere ọkụ kọntatị ibe anyị iri ekwe nọba gị n'oge ndị fadịrị ọhụrụ nọsi ike oge chaplain ndị nna oge ọtụtụkọta dịka gaa na azụrụ barịsta igwere ike udo ọ bụrụ na ezigbo nsogbu ya ịpụta ibe iwu ọsọ onye mmadụ ekpekwana mbana nọ na ya ọkpọ chidorowe udo ịmana ejere na-ebe agbaka mbọ n'ihi akwụkwọ andobe ana-agbarị mkpọrọ ọ nọ nke ndị lọya na-ekwuri ya ga-enwe lọya eziokwu na toro si lọya legasi obere ka o ji nwee lọya na abọ na ezigbo n'ọsọ ike ka enwe lọya na abọ n'Oraukwu n'ụmụnne ma echebeze ndị ọzọ mana fama na ụlọ chi anyị egwu so nekwazere nwanne m nwoke ambasada anyị osikwa abụrụ were n'opereje na anụmanụ efu mọdụ osita ikere anyị na-ekele maka mkpụrụ na-agba n'ọrụ mgbasa okwukwe na ebe dị na
100,000 ya bịa ịtara ihe soro ya agaghị esi ya na ọ bụrụ uche pịakọrọ ọnụ n'elu ndị nne ebeze agide ebube n'elu ịnya mma Chief Mrs. Susanna Ezeriya hey Adam ọba n'ezienụ mmiri dere edo nwanne ya na-esi n'azụ ọ bụrụ na ụlọ ụka dara ọ dadoro ndị a na-abịa mara ọ bụrụ na ụka dara somebody said dara ọ dadoro ndị mara ọ bụrụ na ụka onye ka eji were ihe n'ụmụnne nwere na-aba si enwere nke enwere ibe eje ebe akụ ịbara enwere nke serefe eje ebe akụ si eje ihe ike ụmụ ya nọrọ n'atụkụ enwere ụmụnne Peter mezere n'iru akarị na-echekwa n'ọdịnihu ichie echino na anyị na-anabata Chief Ezadoro Chief Valentine Okeke. anyị na-asị gị nnọọ n'okeshọn a. You are much welcome. Ka anyị fụkwa ka ị kenere ndị a biko. Yes. Ọ dị eju. Foto. Biko ndị nyere aka wee dozi tebụl a fụ onye bịa. Ndị nyere aka wee dozi tebụl a. Ambassador. Oh yes, sure. Sure. You see. Ndị nne mba cheru na mgbada unu nwere isi bido n'isi a. Okay. Abuchi Kanuzo, Abuchi. Mayor. Abuchi. We went to Yes. I can make an academia. That's the Igba. Oh, a distinguished night. KSGI. KSM. Grand night. Grand night of night of Semulumba. I want to say the quick audio, John Adibutaga. After my singing no chedi go Belubo. Boy, it will have one Latin.
n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka onye kenekwa ọrụ ndị n'igwe Chinyelugo eziokwu itogo mụna imebe ndị mbọsị a. Anyị kenela Ichie Chilueke member of Oraukwu Esuring Council. Thank you. Chief Josephat Okafọ Echiluo Ochediko Mmelugbo, one of the oldest Ichie. Obete ka imere. Wele kene Chief Chinyelugo. Chinyego etigini ka imere. Honorable Emma Williams Onuegbu JP. Kenere m ọrụ ndị n'igwe na-ayịtọ akụpere a na-adị were nwa ebile ya n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. tụọ ya eze dị ọra. O nwere oche nke ọzọ mana ka ọ na ịnọrụzi anyị eje maka na anyị tụọ akwụkwọ si wee kwu n'ọgụ vice chairman a na-ekwubiri ka akpọọ chairman asa chairman na o nwere ebe hold up ji ọ bụ na ọkacha ka ọ bụ na nke akpa mebe ọ bụ n'ọgụ vice chairman akụja nwa anyị ebute ego ji n'ụlọ Jizọs eme n'inwe ego too ogologo kedu ibe ọzọ bụ mma nwoke ije na bank enye ya ego emesi weta cheki ka anyị kụwara eze dịrị ọra aka onye si na ọzọ agba igwe na ụmụ ojii bụ nna m nye mikrofonu ọkwụnụ ndị a ji dị ebube iru na sensiv na-ejiwe chie meyọ ahọrọ ọkazi na ọ bụ akwụnụ na-ejiwe n'ọbịa Otoni Jesu Christi na ndụ ebe St. Mary's one family. Thank you very much. CMO Chris onye ndụ anyị 20 years ago. Tony Jesu Adilola. Mayor. Hey. Azụ na afọ ma akwụkwọ n'ife ọdụdụ. Biko amane vice chairman anyị weregoro oche. Amen. Mmadụ ije na bookshop gotacha plate weje fara ọgọzie. 4. Yes. Akwụkwọ n'oge opi n'iji nwere ọkpọlọkọ. Mmadụ abụchi. Enyi. Ekpegopo ekpele ọjị. Thank you. So na anyị atụwisizi ọjị. Anyị atụwisizi ndị ọjị ruru ọjị. Na mbụ fada anyị nọ na Ngulezi bie enye ya ọjị enye vice chairman of the parish council. Igwe council. Why? Oh, je wejelu ikwere zegwi. Ikwere ka ọja. Nye ka njidenu St. Gabriel. Ka njide nke St. Gabriel. Na ọjị eze na mvada n'aka. Ozugbo. St. Paul. Chere St. Paul. CMO St. Paul. CMO St. Paul. Wani aka. Nya gbagota zi ebe anya gbagota. Ise ndụ no nka no. Ise asụkwa m onye bi aka na nya biri ndụ na kwuo ezinụlọ yo. Unu ahụ ọmarịcha egwu na anyị agba ya gbachapụ agba ikpere. Gbachapụ nyanya. Osi na n'okpo fosisi anyị na anyị bịa ya agbaka na nka anyị gbasịa ụmụ anyị agba ụmụ anyị gbasịa ụmụ anyị agba maka onye mere ihe nna ya mere ọ bụ ajụ ihe ka ọ bụ mgbe ezi na ọya adịnụ na anyị ncha niile mma unu ahụ krismas anyị gbara nwa Chineke nọnyela anyị mgbe ọ bụla onye ji eko ya akwa n'ahụ ya anyị gbachasịa na chigha azụ ebe dị iche iche anyị si wee nata ndị nọ n'ụlọ unu ya nọsi n'ike ọ bụ anyị ji wee nata amaka nke anyị eji wee nachighi azụ ya aka
ya ka mma n'aha Jizọs wezi ụmụazị Chukwu nyere anyị o ya biko bịa nọnye ha ọ kachasị na ndị na-agụ akwụkwọ ọ kacha na ndị na-arụ ọrụ oyibo na ndị na-azụ afịa ka ọ bịa nọnye ha na-asị na o nwere ihe nwa a na-akpọ mmiri ihe ọba na ha mkpụrụ ihe ọba na ha ya biko ya bebune ka o ruo ụmụ anyị aka because ndị nne na nna anyị chukwuta n'okoko ka anyị taa n'ibe n'ibe n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. O nwere onye ọrụ aka sị agụrịrị unu onye ọrụ aka ejere na mkpụrụ mmiri esi na n'ọsọ ndị na-agụ akwa ọrụ aka ejere na mkpụrụ mmiri agụrịrị unu n'afọ nna na nwa na mmụọ nsọ na Chineke nna onye dị ike niile eze anyị na-ekpechala ọgwụ onye ike na-afụ n'ife na-afụ na nzuzo daji ekene ka anyị bụ n'ụkwa na-ebunye gị n'ụbọchị tata imere ọmachasị ya wee na-ayọ ọkịda ka ị nọnyere anyị na mmemme nke anyị abanyere na ya wee na-ayọ nna biko ka afọ ifuru ọnọdụ anyị nọ tata iwe na otu n'aha Jizọs wee na-ayọzi ka ị gọzie mmadụ niile nọ ebe a ezinụlọ niile dị iche iche ka ị gọzisie fa ka ị wee nọrọ ito n'aha Jizọs wee nyọzie ka ị nọrọ dị anyị ka ị gọzie ya ịwa ya anyị ata ndụ tarara ike n'ịsọ ya ha Kraịst onye nwe anyị tọọrọ na ichie echiluo asị na ochie dị na-achụ aja onye mmụọ n'ọnụ tebụl a n'ebe a biko anya nwere achọ ka ọ daa ohimiri CMO Kristi bụ onye ndu anyị. Kristi bụ onye ndu anyị. CMO St. Mary Kweno Maryland. St. Mary Kweno City of Holy St. Mary Kwezuenu One Family. Praise the Lord. Hallelujah. Praise the Lord. Hallelujah. Onye isi nchụaja ọla a na-ekene unu a na-ekene onye isi oche the chairman of the Parish Council a na-ekene gị ndị isi ndị nna anyị na CMO ndị assistant patrons and assistant mayors and zonal Nnaji Ebubes and others. A na-ekene unu asị unu nnọọ ka ndị ọrụ mmadụ niile bịara ebe a a na-ekene unu ndị nne mmụọ amanụ ndị nne mmadụ enu mmụọ ndị nne maka isi anụ oto dị Jesu Kristi ebe a na-ekwu bụ inye ekene maka na oge ụfọdụ a na-aba mba onye bịara ụka mgbede ka a na-aba mba na ọbịa leti bịara ụka mgbede onye nọ bịa kedu fada ya enwefe egwu ya na ọbịa leti ọbịa ya abịa ncha so na onye ka m ji wesị ka nkene unu nwa ndị wapụsịrị ihe niile unu ga-eme wesị ka unu bịa nọnyere anyị ka unu bịa soro anyị n'egwu anụnwa Igbo anyị titara Igbo eze Maryland Igbo eze CMO Maryland of this Maryland onye ka anyị bịa tata n'ezie obi bụ anyị sọ aṅụrị unu na-anya ebe anụwa ọ na-afụ etu anyị dịsị anyị wee kene Chineke nna na mbọ niile ndị nna gbara wee nwee ike ịnọ n'ọnọdụ dị otu a nke Igbo ọ bụ na anyị kwadoro ife niile etu kwesịrị ka anyị si kwado ya n'akụkụ nke anyị nwa like ịkwado ife ọbụla enwere ike ịkwadonu anyị kwadosiri ya ọnụ na anyị nweziri nkenke oge ijezi iche ụfọdụ ga-eme na ndị mmadụ ga-anọghị ya turn out ya mana anyị mana anyị chere ọ maka ije anyị chere ya amen. All like the chairman of the occasion nye nwachi aka ya kpọọ m nwa si mụ gba mbọ nọdụ ebe a ọ bụghị ha na ndị mmadụ bịa mụ kpọọ ya ọhụdọpụ ji etu esi kwu so akpọgo nye ọ sị na ya na-abịa gbakwa ya ọzọ sị na ya na-abịa so ọ nọkwa n'ụzọ na-abịakwa
so na ife dị na ya na onye ka njisi ka nke ndị rụrụ ahụ onwe ha ụka wee bịa ebe a n'ezie ndị nna nọ sinsi ụlọ dịka anyị sị na anyị na-atajiri ndị nna anya maka nnukwute ihe a na-emesi n'ebe dị iche iche nwe specha ma n'ụlọ ụka anyị etu a si arụ ihe dị iche iche ụlọ dịka ya sị na ndị nna anyị enwezi ume mana ilebanye anya ọrụkwa ndị nna ahụ na-agbakwa ndị nne ume ha wee na-eme ihe ha na-eme so wee necha anya wee nọ nzukọ si na oge enwe ife anyị ga-eme ihe a oge enwe ife anyị ga-eme ebe ihe nrebe ama anyị ga-eme n'ụlọ ụka a na-arụ ọfụ so that a na-eme dedication a na-akpọ ndị nne a na-akpọ ndị nna eziokwu so anyị nwe na-anọ nzukọ we had series of meetings na-anọkọ na-asị kedu ife anyị ga-alụ anyị nyekwuru fada sef si fada were aka anyị na-agwafada ihe anyị ga-alụ anyị si a na ịntarọkụ anyị niile ebe niile na anyị ga-eme ịntarọkụ amen ihe ụlọ ụka na-azụ m n'ụka anyị gwara na anyị ga-alụ geeti nnukwu geeti na-abụ ụdị nke dị na basilika so anyị jere n'isi anya jee ebe dị iche iche wee fụ ihe anyị alụ pụta na anyị ga-alụ ya anyị eziokwu anyị ga-alụ ya n'aha Jizọs amen so oge anyị kwuru na anyị ga-alụ ya anụnwa ọkwa adreesị ka ọ na-agụzi Chineke okike nnukwu nna anyị abịa onye a na-recognize the presence of the Reverend Father Samson Odogwu Akata onye amụma dike dị mkpa onye amụma foundation America nọ n'elu ya onye amụma this is wonderful onye amụma n'afọ nna na nwa na mmụọ nsọ amen daalụ o njezu ịcha akwụ a sị na ọ na-abafụ nze ebe okwu abụ dịka ebe abịa ebe okwu abịatara n'ugwu dike kedu ihe anyị eme abịa n'ike abịa n'ike ka anyị bịara kịta abịa n'ike ọ nọ ebe a ka ezi akwa enwere ọnwa onye na-ekwuru agụ minit o nwere akwa ya dị n'ime akpa Father Samson ndị nne sikwa na-ebe aka na Akụsinachi biko akụrịsa ọ bụ onye a ga-ebe Tochukwu o sebekwa nwa ya anyị ọnọdụ biko kụbụ onye aka Akụsinachi kụbụ onye aka ka anyị nọkwa ebe a ka anyị na-recognize the presence of Akụsinachi Tochukwu Igwe Ọkụ emesịa ya anọdụ with vice chairman of the parish Abuchi Ojimoto eme ọgụ Ababa Father Samson ewe na St. Kụwara na Father Samson aka erue na St. Gabriel enwee mmiri doro edo Helen eze Turugo mfie n'obodo na mba kụwara na ndị nne kụbụ na aka ka anyị na-ebe a o nwere a distinguished Anglican nọ ebe a anyị ga-recognize ya the presence of ese nwa mmadụ Olisa biko gbakọta ebe a ọ dị Togo so anyị wee sị na Togo anyị wee nọcha meeting a Togo ana and anyị ga-enweta dị 25 million n'aha Jizọs amen so nọ ebe anyị nọ na ya kịta ọ bụ na Chineke na-emere anyị nnukwute ihe wezi ya egwu a mana o nwere ife nchọ ka mmetụ aka this my gentleman bụ Obiora Christ Sir Christ biko I respect you onye a ihe o mere n'egwu anyị ziri ebe a ya ekweta na onye a nnukwu mmadụ ọ na-eje ozi ọ na-eje ka ụmụazị etu o si mee anyị n'egwu a sị nka nkenekwa gị ọzọ Chukwu ga-agọzi na-aga ndị ụka nwasị remain blessed Chukwu gọzie gị anyị nọkwa n'ebe anụnwa the same Sir Christ nọrụkwa ebe anụnwa sịkwa anyị na ụlọ ụka na-aga na-arụ ya he donated a huge amount of money so kwa anyị aka thank you biko anyị ka na-ekele gị mere etu agama na ọ dị mma amen thank God so etu ọgọ dịkwa ndị ọzọ niile na-enyere anyị aka ji wee sị ka m wepụta ya kwee nọọ ihe o mere pụrụ iche ọ na-abụ oge ụfọdụ ndị nnukwu mmadụ ọ na-abịa ha ahụ ije obere ozi
so na anyị wee gwuo na anyị ga-enweta 25 million ebe a ka ndị nna chukwu wee ntizi anyị egwu a anyị wee were egwu a na-abịazi si mgbe anyị na-akụ egwu a ọ ga-akpalite mmụọ ndị mmadụ ana ọ kpalite ndị mmadụ biko nyere na ya aka. Thank you. Nwa ka emere ibi obi adị ya mma. Thank you. Praise the Lord. Hallelujah. Thank you, sir. Imo Abasi, ndị Chukwu na-agọzi. Oh yes. Igwe abatago. Anyị na-anabata. Igwe Chinyere Eze abata. Anyị na-anabata His Royal Highness Igwe Dr. Emeka Ọnụọra. Emeka Ọnụọra, Igwe Chinyere Eze second. Igwe Soyibo. His cabinet na-akwado mbata Igwe na-ejofu. Eze Oraukwu, Sister Akpachukwu na ga-etu ahụ. No, na cabinet gị. Thank you. Thank you. Ọ bụ na CMO enwe ọjị. Anyị ekene mụ ndị ichie mụ na panel. Kene ndị Reverend Fathers and ndị Reverend Sisters. Kene ndị nze, kene ndị ọzọ. Kene ndị ụmụ nwoke niile nọ ebe a, kene ụmụ nwanyị, kene ụmụazị. Anyị na-akpọ Chineke ka ọ bịa n'ọjị anyị ji. Anyị na-asị na Oraukwu ga-abịakwu n'ọjị.
ife anyị ji gbakọ na mgbede a bụ ka anyị nwere ya aṅụrị na-egwu ndị nwoke anyị na-ezi anyị taata. Anyị wee na-arịọ Chineke na ọ ga-abịa na nyere anyị ife anyị bụ n'obi wee nwee ọgbakọ a anyị enwetasị ya wee sị ndụ nka egbuo n'aka ndị unu ga-ewute mma, egbuo n'aka egbu unu ga-ewute mma. Ọya dịrị mma na Eke, dịrị mma na Oye, dịrị mma na Afọ, dịrị mma na Nkwọ. Wee sị na ọya dịrị onye ọbụla mma. Anyị na-eje na-abata a sị nọ n'iru ka enwe na-ama ọma na-azụ ọ bụrụ ọnwụ. Wee sị nọ n'iru ka anyị na-aga ya na-aga azụ. Wee na-arịọ Chineke na ọ ga na-edu ụmụ anyị ebe ọbụla kwa nọ na-echekwapa. Isi ọdụ ga-abụ nke fa. Ọ bụrụ ndị na-arụ ọrụ oyibo ha ga-amịta ife afọ a na-achọ ga-erufe aka, maka ọ na-abụ nwata rijuo afọ wee nebe anya n'azụ wee chọwa ikwu na ibe ya wee sị na ọya eji ufa ka fa wee weta n'ife ka anyị wee na-edozi obodo. Maka na asị na ndị nọ n'obodo na ọrụ ndị plapụ ndị nọ n'ụlọ ha weta na anyị wee na-edozi onwe nke fa ọnụ, anyị wee na-aracha ose o wee bụrụ ya bụ n'ụwa na-aga. Na wee na-arịọ Chineke ka ọ bịa ka ọ wụọ ọjọọ ka anyị taa azụta ndụ taa isi ka etụta ọgarị n'afa Jizọs Kraịst onye nwe anyị. azụrụ nkwuru a na-eme na okwu ebego ife gbasara ọjị achịkọ maka na igwe agbago ọjị. Anyị kelere igwe Chinyere Eze nke Igba ikwado ọma. Permission chairman nyere anyị kịta bụ na mana anyị na-atazi ọjị ndị atabere na ga-akụrụ anyị egwu a Number 1 track. Number 1 track ndị egwu The latest. ndị egwu biko unu ya egwu egwu a pụta ebe a pịara anyị ya godo ka Kenke latest. anyị kelere Ichie Ugojelumba Owelu Ugojelumba Chief Ogonoduchukwu ini ka ma nọ nyawa Owelu Ugojelumba ka ọ bụ ya ọ gbara nna gị ochie na-eku ka abịa onye kene gị mmadụ a na ọ ga-adịrịrị gị mma n'aha ya shụa. Mmadụ a na doma Chinyere Eze owe enu gị iwe na nna m ochie na-enye na gị yọọ ya ka ihe ọmụ ka ebe mụrụ echi ya aka na korota ọnya onye na-akpọ ogene ọ ka ọ dị ọkụ si ma were gbakọta n'ebe igwe nọ igwe ifugo ya ambassador Innocent Okeke ọ iwe kwuru ka na-eme iru ka ọ bụ na-eme group of villages. Closer than now. Oh yeah. Ugo Sunwa. That's how I do it. Ngwa buri ni chairman ni dey Igba abubi. Esa baba. Buri abuja ni chairman. Baba. Ni chairman. Ide jogugu. Akunni amusaga. Hey, kako keje je for pension. Eze du wave
bụrụ ugezu nwa bụrụ onye ike n'Itogori Oraukwu ambassador n'Enugu dịka anansa in the Republic of Biafra then eze dị Igbo ijiji nwere foliko onye my barrister Udo Brothers anyị na-asọ ofegechakwa n'ụzọ na dibịa bịago ọgbọ dị ka ọ ga-adị onwere ka ọ ya dị ọ na-adịrọ ezere ọra kụbụzi egwu ahụ akụ ọkanada
eze adịrị ọra ọ bụkwanụ ntị nka nke gị ịdịgwo n'ihe chinyere eze ekwu na chiemara abụrụ chiemoni mana anaghị na-eme ndị Chukwu na-agọzi asị na chairman of the occasion abatago ka ị nabata ya ekwe na eze na-eme ome ekwe na eze na-eme obebe mmụọ Protect the incumbent chairman, the able chairman of this occasion. Chief Ifeanyi Chukwu eze wapụta akụ. Ekwe na eze biko ka anyị kọọ n'aka ya na ụmụnne ya na ndị enyi ya so were abata Obiakajugo the family. Chairman, gentleman with his silver mustache. Ekwe na eze na-eme Nwachukwu bụ Christmas every Sunday on Mary Bazaar. Make you make every second. Ekwe na eze na-eme all of them exchange of present place. Ive ndị nne-egwu anyị ọnwa Obiakajugo ekwe na eze na-eme ekwelere maka bilibili ọ bụrụ eziokwu eze gosi si wetara anyị tọmbụla ebe anyị eji ṅụ mmanya dịgasị ebe tọmbụla ugogbe si wetara anyị ugogbe anyị eji wee ṅụ mmanya ebe egwu ndị ada ụmụba iru ekwe na eze na-ama ekwe ndị ka egwu a na-akọrọ ekwe na eze adịghịzi ntọrọchi okwe na n'ife egwu a na-ekwu ị na-anụkpukpu mkpogene
Chukwu John onwe na-agwa na onye ka ikwu na-abịa n'azụ so gbaziri eze drọn ihe mikrofon ka o wee jikọtazi ọrịa wee hazie ekwe o jidere ọrụ John Baptist gwara sị ya onye ka ikwu na nwa atụrụ nke onye na-enweghị ike ịtụpụ akwụkwọ ọgba n'ụkwụ ya ịgwazi ya meyọ jidere ọnọdụ wee bịa maka meyọ bụ oge ọbụla ka ọ gwaghị ebe ejedebere meyọ ya akọwaziri ebe ejedebere maka geeti na bụ 55 million interlock 15 nọ ya ka anyị nọ ebe a ka anyị kwụ ala ga-edava na geeti amedava na interlock edekwanụ na ọdị mma ọ bụ edeghị n'ohu isi ụtọ edeghị n'ohu isi CMO onye ndu anyị CMO isi onye ndu anyị isi bụ onye ndu anyị CMO biko meyọ ekene ka m na-enye ndị ọra mmadụ igwe ndị obi na ndị ichie yes a na-enwe ndị nnukwu ụkọchukwu anyị ọrụ ndị eluigwe the chairman of the occasion na ndị si bịa onye na-eme nọnụ biko ịma n'oge m eji microphone nwesị ya na onye ka n'ike m enweghị ike ịtọpụ aka ụkwụ ya na-abịa so na-atụfuzighị mgbe ị na-anya o wee sị mbụ the chairman yes so chairman agụsịara na ya adres ndị si ebu si na ha ya interlock n'ihu n'ụka n'ihu be fada nke a ọrụ na 15 million nnukwu geeti na-abụ 55 million ede ahụ onye uru ihe niile 25 million so n'elu ya ka anyị nọ asị ka mụ gbapụ ya ọsọ a na-ekwuzi asị na chairman na-abịa so anyị wee kene Chukwu maka goslo oji chairman mesie ọhapụ wee bịaruwe jedokwa anyị n'uju kọwara na Jizọs aka o jidere anyị n'uju mgbe ana m ewerezi microphone na-enyechighị azụ to the chairman. Thank you. Chairman. Gịnị aja na-agbasikwa izu ọkwa na ha wee kpakwara ya anya aka eze dịrị ọra Tony eze dịrị ọra ọ mere CMO otu ntị zone represent the St. Stephen 33 Olukwukwenu Olukwezi onu ekwe na eze mmebudo isi na I'm very very sorry they are late n'ibe naanị igwe biko gbaghara. Thank you. Yes, I hear so. Okwelata. Ọdụrụ ịma na-abịa na St. Mary bụ nke anyị. Eziokwu. Na-apụga pati masa nke a bụ nke anyị. Apụghị m ọrụ a ga-arụ. A ga-ejikwa nwayọọ nwayọọ na-eme ya. Eziokwu. A ga-eji nwayọọ. A ga-akwụsịkwa ya. Maka na mmadụ na ya. St. Mary nwere mmadụ. Mana abịagono m late. So baba ruru nwa igwe ọtụtụ okwu mmenyefa 1 million naira. Ekwe na eze ewe budogodo a ga-enekwa anya mmadụ si na-abụrụ ọzọ ya pụtakwa maka na ọrụ Chukwu ada arụsị ekele ebe unu Tony ekwe na eze nwanne ya ọnwa dị sekọnd ka ọnwa asatọ nke ya ọrụgụkwenu ọnụ ya legacy gaba n'iru ọfọ ka idide ji awa ana onye ọzọ nwanne m nwoke bụ the chairman of the occasion ejigo 1 million wee na-akwado ọrụ Chukwu anyị ga na support. Thank you.
aga na support ya. Thank you very much. Ọ dịrị izi ị ga anọ by this time. Thank you very much, sir. You get the 500,000. Hey! Ị ga na support ya na Thank you very much. Ancient and modern. Ibe ayo na anugbo ni ya. A sị na emebe emume akwala odogwu. Obi aka dị uga sị gị odogwu ji bụrụ odogwu. Ụlọ ọrụ gị elu from Chief Anthony Ezewapụta family 1.5 million. Ọ na-akụkwado aka ya. Ekwe na eze 1.5 million. A na-akpọ ego ọ dịka eji eri nri na eze dị ọra naanị aka na ọkwa John the Baptist 1.5 million. Yes. Yes. Ife mere bụ na Yes. aṅụrị anyị nwere bụ na ndị bankị nọ n'etiti anyị. Ọkwa ịghọta onwe onye a na-eji akụrụ aka n'ụzọ na ndị bankị nọ n'etiti anyị. Emechiri ebe eburu ya. Ọ transfer. Ha ga-ebu ebu na cold room. Chief Sir and Lady J.I. Ejison Chinyere mara nzu ọkpaka na-agbara ọra na glory ọzọ Igbo ndụ gburugburu the father of the day o nwere etu o si na ya ma o nwere etu o si wee dị ka o wee yọọ ọmụ na Chima na ọbasi jee na nke ya na etu ihe si wee dịrị ya ịma na etu ibu 29 emesie ewere maka ite ọgbọ buchighe ya tata 27 so onye nwa wee gwa ya na 29 ya gwabiri ezi nyere ya mama na nkịta ata wee sị mana na ibe a na-ekwu ga n'oyi emezu ọ gwara anyị a ga-enye anyị 500,000 naira Chinyere Chimaruzu Chief Joseph Ukechi Chinyere Chimalụmzu nwa amụrụ gbuo efi nwa amụrụ gbuo egbe ọzọ Igbo ndụ gburugburu ọzọ na a na-enye ndị CMO St. Mary's onye nwa bụ father of this of the day ya na-enyefe 500,000 mmiri half 0.5 million kụwa na aka 0.5 million. Anakwado aka here. Aka a na-akụ kịta. Aka bụ aka fa mmiri. Aka nkịta ụta nwa nke mmiri ka a na-atọ. Kụwa na aka mmiri. CMO. Chris onye ndu anyị. Asị ka sipukwa ibe nye ndị mmadụ. Ka a na-abụ dị mkpali ju ọ bụ ihe machakwa biko anyị na-ayọzi ndị oke si wetaba ife olili na ife ọṅụṅụ ife ọṅụṅụ si na-eme ndị mmadụ ife na-aza dị mkpali ju afọ gbaa anyị pụa ọkwa na ọ bụrụ na ekwe na eze na ọ bụrụ na aṅụ na ma mmanya ma bụ rie nri mgbe ife mee ihe a ọ na-abụghị pụọ times 2 mana ife nwere ife tọmụta ebe ife ọkwụrụ bụ nọọsụ na ọrụ Chukwu ha agwụ na-anọkwa ebidokwa ebe emedobelụ na-aga mana kọntinuiti n'ọya na-aga akpọkwu ya ọzọ a ga-edediketi unu ka 2022 onye nwekwa ụlọ njesu bụ ịcha onye ruru anyị mara Enugu adịgo nso anyị ekelego ndị zara anyị oko ekwe na eze kene ọnwa gburugburu ọnwa oyoko mana asị na ọnwa tisi ike ọ bụrụ nke oyoko Nwachukwu bụ Krismas were Ista kpọrọ ya aka every Sunday mee ya ọnwa ịma na ikekwara oke nke ọzọ n'aka na-emesi asụ ọ bụrụ so ogo nama ka na-akpọ m ndị be nna fon gwara m anọ ọkwọ nso wee kele Chinyere Chimalụmzu na-atụzi anya ndị ọzọ Chinyere eze ama nna ya enyebe n'aka
mana o nwere onye wo jọmpụ onye wo jọmpụ nekata anya sị ya si ji epolu ka e wee wụwa nke ya akwụghọta na onye a ji ọkpa wee wụ nke ya mana ya nekata anya dị ihe ọgwụrụ enyi epolu ka e wee nwee ike mana ọdịtameshọn ka eji ịghọta o were ugo jere mba ọrụ ugbo ekene eme unu ihe nụ nwanụ ụmụ unu zụọ unu igwe chinyere eze igwe eze oyibo igwe eze oyibo igwe na-eje ụka igwe na-eje ụka igwe mere ọrụ ugbo ọ bụrụ sọ ọma ọ ga-adịrị gị na mma ndị kabinet ụmụnne m ọ ga-adịchara unu niile na mma n'ofu n'ofu ekene duru unu ndị nọdebere ya maka na a sị na m ji na kpụrụ ogirigi ya tebụl kwuru onwe ha ụkwụ ọ bụrụ mana etu arụ nọdebere ya o wee nọgide wee ruo kịta ihe mere na ife a na-emekwa n'ụwa na be anyị ka ọ bụ mana m sị unu na m enweghị idea unu nwere ike na-asị ma m esokwa nọrọ maka na anyị nwa bụ ndị n'ote aka mgbe ụfọdụ ozi ahụ erucha anyị ntị ọfụma na mmeju unu 100,000 okoro na-abata ya 50,000 ka ji maikrofon unu na-anya unu ahụ na otu ji aka n'ebie so biko ka enye ndị mmadụ ohere ka ha nwee ike inye anyị nwa kịrịkịrị anyị ji maka ya wee gbakọ and onye bilie ọga straight bụ ihe anyị na-eme ka o wee nye aka maka na o nwere onye ọya bụ enyeghị maikrofon ebe a iwe ewebe ihe so wee na-asị ka anyị na-esebu na ihe nke na-atụfughị mgbe unu ana m enye unu 100,000 naira Where's the microphone? Chairman, and then you put out dozen. You can Nani Akana, our report, well, you go to Google. I'm considering the microphone. Can I give a name? Chairman, send your microphone. Akosinachi. No more Baba. Ojibo Temo. Akosinachi. I can allow one on a political. But I can alone the dumb man. Lady, dumb man. I went about we were doing. That's a way of Yemen. CMO, Chris William Dwayne. CMO, Chris William Dwayne. CMO, Nambo, Ejima Parish. When I can, living the chick of a Mbani na na-agba ife gbasara egwu abụka CMO Chikonato Onwefa
anyị wee na-ayọ Chineke ebumnuche ha ka ọ gazie ọfụma mmeje kwuo unu n'okwu so o nwere envelopu m ga-enye unu ebe a ka unu tọtara unu ewere ya ife Chukwu kwuru Chairman Chief Executive Officer the Frank International Limited onye ọcha bịara ụwa na oji by mistake ọ bụrụ na ọ bụ nwaanyị gị na enyi o wee bụ isi ma mee trela wage ụmụnna ta amụ ụta ụmụnne ya gwa isi gwa anyị Mr. Chukwudi Obiagwu, abụ m onye Alọ ọnwa bụ ọgọ m nwoke and Ekwe bụ the chairman. So thank you. On behalf of myself and Lemonias, Thank you. and also my company at the Frank Power Bank and Church, 850,000. Emeka Mbebu, Akpaka Oraukwu, Akpaka Igbo niile, Ọchịrị Ọsụọ, o wetara 50,000 naira. Ebe Chukwu nyere eze biko ka anyị kọọ ya aka manya ọ na-abata Onye ọcha ndị ojii. Daalụ. Ọnọkọ na-adị ọnụbọ na-adị ndị sọkere eje na asọkere. Ọ bụrụ na ị na-anya ị ga-afụzi ichi elect ka anya na Igwe Chinyere Eze and the other members of the cabinet. Kaba na-eme exchange of presentries. Ebe Chukwu nyere eze anyị na-ekele wee na-asị gị nnọọ. Ọ bụrụ na anyị na-ekekwa ọta akpọgo gbam na-anọnyezie Ebe Chinyere Eze kele ndị abịa kele ndị ikelesi ekwe na eze obi echi daalụ ichi elect ama na ọkwa na akwụ n'igwe ịgba nne ga-abịa mgbe daalụ ịmara ọnụ ya bute blọk redari na Oraukwu omeriti ya dị mkpa Dr. Richard Uduchukwu ya bute blọk redari na Oraukwu oge anyị ekwe na eze na-ama o wee nwee ike na-emekwana Obiaka ji go the second ọnwa Ebe Chukwu nyere eze ebe Chukwu nyere eze Dr. Chief Kalisus Uduchukwu anya ichi elect ọba irukwara ka ime ese ya ka m maazị Oraukwu ji dị ebube bụrụ obi n'iji nwere okporoko ọnya igwe eze oyibo igwe enụzi onye igwe Your Majesty. Oraukwu ekene m unu. Ife anyị na-eme na mgbede a dị nnukwu mkpa. Ana m ekene kwa iji wee chịkọta na-edu parish anyị a
na-ekelezi ndị nne anyị na mkpa na-agba sọpọt fa na-enye n'ụzọ ọbụla dị iche iche ebe ọ bụ na ọganihu ga-esi wee gaa ọrụ ugwu afa na anụ ya. Ana m ekelekwa ndị obi mụ na palọ. Anyị si na ibe a na-eme dị mkpa, ọ ya ga ji wee were anya ji wee binye wee ka nọlụ ịkwado ibe a na-eme, maka na mgbe ya bụ na mgbe a rụsịrị ụlọ ụka emeghe ihe ọ ga-enye anyị nnukwu aṅụrị. Ọ nnukwu ụlọ ụka ga-aghọ ọnụ, ọ ga-enye anyị nnukwu aṅụrị na-emesie wee dediketi ụlọ ụka. So anyị na-ayọ Chineke ka ọ na-emetụ obi ndị be anyị ka ha nwee ike ịdị na-enye aka. A na-ayọkwa Chineke na onye ọbụla tinyere ife ọbụla n'ụlọ ụka nọ ya anatakwa ngọzi ya n'ụwa, mana elukwa n'eluigwe ngọzi nke ha edewere n'igwe ya aka. Kụwa na aka na nke a ekele n'ụwa ekekọrọ ya n'eluigwe, maka na nnukwu Oraukwu bụ nnukwu obodo, anyị ada akụja. A sị na eze pụọ eze anọchie. Ịfụrụ ka ekwe na eze na-eme n'ọnwa na-eme ka nne ya wee kwalite ibe anyị na-eme. Ana m ekele ya na ezinụlọ ya, na-ekelekwa onye ọbụla na-eke sacrifice tupu pụọ n'ibe anyị na-eme. Nnukwu ekele ka anyị na-ekele wee sị na ebe unu si wepụta ife niile anyị wepụta iji asọpọtụ unu ka anyị na-alụ ezigbo alụ a na-alụ n'ụlọ ụka, na ọ ga-abachi mmaji kwuru mmaji. Chukwu ya eji arụ isi ike wee chọọ unu mma, were ife akụ na-enwe wee chọọ unu mma. Chukwu ga-agọzi ụmụ unu. Nwa agụ ka anyị nchapụ, maka na a sị na nwa agụ a na-atụ ilu nọ ife gba mme ka ọ ya eri. Ọ ekele ka anyị na-ekele n'ụzọ ọbụla anyị nwere ike isi wee mee na sọpọtụ ebe a na-eme. Anyị ga na-esọpọtụ wee sị na ọ ga-adịrị onye ọbụla mma, na ụkwụ onye ọbụla ji bịa ebe a ma mma, na nke onye ọbụla ga-eji wee na-aga ama ka anyị na-akwa Jizọs Kraịst onye nwe anyị. Anyị ekelego Igwe Chinyere Prọfesọ Igbo. Emeri Oraukwu. Enwere m ogologo okwu ji ekwu karịa na m nwere aṅụrịrị nne etu St. Mary si aga n'iru bịa na-ayọkwa tupu na ọ ya aga n'iru na-agakarị ka o si aga. Wee na-ekele niile ọganaiz ife a na-eme tata wee mee ya ọ dabata wee na-asị na nna sọpọtụ 50,000 naira. Oge ndị nne gbara egwu oge ndị nne gbara egwu ichi ọnyụ ya ichi ọnyụ ego ọ dara nke nne nna 50,000 naira. Ichie eze ukwu ọha 5,000 naira. Chief Julius Olisa bụrụ Trinity Irukwereko o wetakwu 5,000 naira. Cash. Julius Olisa anyị kelere gị ọdụ ofere onye ndu ka ọ bụ mana o mere nwere ife ọzọ anyị ga na-eme n'ọrụ dapụta ichie chirue ọnwayọ eze lụọrọ ichie chirue na-ekwu anyị eru ebe a na-eje ọnya maka na nweghị ka anyị amapụ n'ike mana anyị eruli ebe ahụ so na anụma asọpọtụ 20,000 naira. Ichie chirue ka nwanne m nwoke ama na enweke ichie chirue mere ka iji wee bini nke nna m ochie mere ichie onye
oche na ndụ ebe ebe biko anyị nọ n'afa ndị nne Parish Maryland amen anyị na-anọnyekwara ndị nna anyị fụkwa ihe ha mere tata anyị wee na-asị na ifefa na-eme masịrị anyị na-asị ka ha na-aga n'ihu anyị wee jirikwa 10,000 naira wee na-akwado ndị na-ekelere unu Catholic Women Organization CWO. Igwe my brother eze oyibo anyị na-ekele gị na mmeso ọma gị n'ebe anyị nọ na Maryland ahụ anyị na-ekele gị daalụ na-ekele Chukwu kpe nkara ya ọrụ n'ụbọchị taa mgbe a na-ebe ọ dịka anyị na-eme mana Chineke nwere mmadụ Chukwu nwere mmadụ anyị na-ekele ya na-asị ya ya debe debe kelee ndị nna na mmemme mmadụ n'ụbọchị taa anyị ga-agụgọzi ebe n'akụkụ niile onye ọbụla ji wee gbaa mbọ ịfụ ụbọchị taa dị mma anyị ga-achụkwu buru ụzọ n'ezinụlọ n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị n'afa mụ let Mike eze tru gochikoro akụruo ụlọ anyị ga wee 20,000 wee kwado ife ndị nna na-eme na-atụkachisi ike na ọ ga-adịrị ha n'afa Jizọs Kraịst bụ onye nwe otito dịrị Jesu Kristi adị ndị nna ọ ga-adịrị unu mma n'aha Jizọs maka na mgbe ebidozi ama m na ọ ga-aga aga ma na-emechazi alụ o wee bụzi ya short perfect unu agbanịka ya o wee bụ na m na ezinụlọ m late Stephen Okeke Akukwe ji 25,000 naira wee na-asọpọtụ ihe unu na-eme n'aha Jizọs maka oito dịrị Jesu Kristi amen amen anyị bụ ndị nne ndị unu si ka anyị bụrụ nne unu anyị jikọtara aka ebe a ọ ga-eziokwu na ụmụ anyị emechala mana anyị ama akpọmọdụ ụlọ pasenja so anyị na-eji 10,000 wee na-akwado unu so na-aga n'ihu n'aha Jizọs biko onye kwuru okwu ikpeazụ kịta ọ na-ekwu okwu oge mpere wee zie ozi wee si ọ bụrụ na obodo tọrọ ndụdụ ndụ be nne ya si ka ya kpọzụta ya Cameroon ka ya nụsọ na anyị na-adị ndụ nwa opportunity ọzọ mma ka ha sịsị gbagoro Cameroon wee gbagoro o wee si n'ụmụazị wee pịchagide wee pịchagide ụmụnwa ma ọ ruru n'ime anya haiti ma o ruru ọ mmadụ mere ya owere egbe maka ifie ego tiri anyị araụndụ ya ọ ya ahụta 3,000 ọ ya ahụta 3,000 anyị na-ekele Chineke n'ụbọchị taata eziokwu obi bụ sọ anyị maka na ọ bụ ijere asịrị wee na-ekele Chineke mgbe a na-eme ya elekọta na-ajụ
ebe a ga-esi wee menya ihe na-edekwa ekpere na-arịọ Chineke nke ndị ọkwara n'ụtụ taa na-asị ya biko ekwekwara ka ihe eme biko nyekwara m aka ka ihe anụ maka ọ gaa n'ihu ka ndị nna wee kwụrụ na ya wee si ya wee jikwa onwe ha mana ekwutọ m taa ya ka a na-agbadozi egwu ụlọ ebe niile wee rụsọ mmadụ kụọrọ na Jizọs anyị aka anyị na-ekele Chineke na-ekele onye isi saa eme ọka ọ na-eji aka na-ekwukwe jiri aka na-ekoke efere na-eme ya si ịkwa ka onye isi si eme anyị na-ekele gị wee na-arịọ Chineke ma ndị niile gbara mbọ niile a ma ndị na mmiri na-ezo ọ na-abịa anwụ na-acha ọ na-abịa abịa mgbe ọ na-abịa ọ nọrọ ala na-eche ndị ọzọ ewee megide tata wee tegide na ụsụ o wee lọọ anyị na-ekele Chineke na-agbara omume n'aha Jizọs ebe a na-ekwu a wee gbapụ na atụrụ na-agbasazikwa n'olu wee na-ekele Chineke na Chukwu nọ nso eze ndị omeka nna ya o meela n'afa nna ya wee na-asị na anaghị akpọpụ ọkụ like passenger maka na ọbụ m ka esi wee pụta na m na-etikwu ya 10,000 naira Igba anyị bụ igbe dị iche CMO, the builder. Fruit of thanks. Ndị mmadụ kwuru okwu ekwusiele banyere ibe eme etu o si kwadobe ya etu o si dị ka a ga-eje dị ka a na-eche site n'ekpere ụbọchị wee dị ka ọ dị. Na mbụ ana m ekele Chukwu na ọ nọnyere anyị mana ihe mfịa ahụ dị na ya mana ibe ụtọ dị na ya na o si mee oge aka osika otu dị n'Jesu. Ana m ekele His Royal Highness or Majesty Igwe eze oyibo and his cabinet. Nsị gị na-agbasa ome ọnọdụ a ọ dị ka ọ dị. Tebụl anyị nwee n'ọkpa.
table I will walk. I don't think I'll be lying. I cannot carry you to it. I cannot be at the Oyaga. Madam Buana, the temple change. You have never left us. You have always been with us. Thank you very much. We appreciate it. Thank you. But I'm not surprised. The legacy. If I had I thank you very much for maintaining the records. Yes. We are God's doing. Amen. Oh, I'm a weapon. Well, I'm a weapon. Thank you very much. I thank you and I thank your support. Thank you. I don't know when it's a lion. Yes. If you put the African Nigeria of time, and really, if I name it St. Mary's, I don't make it. I want to crave your indulgence to extend this gratitude to our Anglican friends. Father, say I will do Father, Father Diego, Apollo Ezome. Million Cataliban never with that 100,000 take. Ezome. Upon the belly, in your assurance, I have neighbor one following and even oh yes. Facilitate here. I am like a negative sin I yellow at all. Magana. I don't want to see my other guy as a morning. I can't lose it. Now, putting I name and I will welcome. If I got hired, my name and I know you. Of course. Willing. Where's that? I come here, where's that? Oh, I see them. So I can alone. Of course. I know assurance. I can always move out. And I think I am Mr. Blake. Never seen American CW. Honorable Okubiano. I said not to put in young one. And I'm not going to Mother Muria. For Mekata Nahedu, Mekata, I remember Mekata. Well, they are neither support when what you so I can alone. I don't know. Oh, yes. Conspicuous. Who's a police? I can alone. Of course. I got an 3 o'clock. Yeah. This hour. Patient. Yes. I consider it now. I'm every time because I'm on you. I don't make it. I can't see okay. I said, I see. Iowa. Now, this is our one.
daalụ. Oh, builder. Imesiri weta akwa ego. Gọnye. Idikọta ya. Thank you. The Honorable Chairman and my Vice Chairman. Several women I never. Oh my joy. Oh now, my never. Thank you. I never. So I never break and never near. So now I see one of your police go up. I can finally. Well, was young while. Go to cry never. Now from now, so we're still doing that. I want song. It was like a time. I believe I know where what you told doing that. I want song. it was like a time. I believe I know where told doing that. I want song. it was like a time. I believe I know where what you told doing that. I want song. it was like a time. I believe I know where told doing that. I want song. it was like a time. I believe I know where what you told doing that. I want song. it was like a time. I believe I know where what you told doing that. I want song. it was like a time. I believe I know where told doing that. I want song. it was like a time. I believe I know where what you told doing that. I want song. it was like a time. I believe I know where because myself, yes, I'm just such a anybody can you go to right? Can you say what's going right now in the line? Manuzo teacher. The guy said Manuzo put an over starter. And as good Tonina, Sopronina, Itismina, Ubunina, Ikenina, Oshnina, Bunini, Pitasarana, dissolved. Amen. When I used to ever watch the Kubiko on a Pomoke, development now. And I was a preacher, it's not going on. It goes to a guy. The one who comes on and on and this. Salah and that one and that one. I lose all night this way. That's when I got set free. And I was in this year. I need it. And to need it as never. When you lie on that, you can find it on that. I was in this one. I need it. Every hand on it. That's it, because you're not going to have. I will wait till I can stand. I'm not sure. So be kind, I will say what to do. You need to need it. I was lying in it. They took a line in it. They did line in it. I never moved to any hand in it and no good in it and never in it. They will make me a hyeno and God will crying. And I see what you told me that I had. And look at them. I had Jesus Christ going on. Everyone meant to do me. Siri n'ọgụ maka ebe Chukwu Chukwu atụfuru ndụ ha maka
niile gabagoro nụ agụobi ndị nọ pụgatịrị n'ike na ndokwa Amwa na mmụọ nsọ ave biko si wee zie nwa wee chịkọba ibe mana na-atụ m nna lụbo wee mụ fakelụpụ m afime mgbuke fatiguchi mana